Ụmụnne m, ekene m unu. Afụ m ife na-agbagharị online gbasalụ Nkechi Blessing, mana achọgodo m ibidogodo from Tonto Dike wee bịaba. Tonto Dike na Churchill bụ ụzọ mee na ha nụrụ anụ oterozi aka fa separate. Ka fa separate, Tonto Dike mapụta online bịa na-akpali Churchill, na-agwa anyị nọ 42 seconds man ka 41 seconds man na ọ dị perform ọfụma na bed. Churchill enwekwa mgbe o ji wee bịa kwuo na o ji bụ na Tonto Dike na ọ dị agba mmiri okwokwe, anything like that. Onye ọbụla wee nke a na-ekwu ya, na-ekwu ya, ọ na-aga oterosi aka. The same Churchill a na-ekwu maka ya wee nweta asa ọzọ. Before ịmara ya na-eme, Churchill mụọ nwa ọkwa 42 seconds o buru nwa tọgbọ. Tonto Dike si anyị na Churchill bụ ewu, Churchill bụ anụ ọfịa, Churchill 42 seconds petakwa anya ọzọ ya na ya mekọrọ ife. Ọ terọkwazi aka anya mee gịnị wee saa oke ama na onwere ife unu mụtara na nke a, because ụfọdụ ndị mmadụ na-akwado ife ọjọọ. Nke ahụ aga, Tonto Dike na-agwa ya, "Be strong, you are king, you are king," even with her bad character and bad behavior, a na-support ya. Now Nkechi Blessing na-ebido nke ya na the man bụ 2 seconds man, maka na fa separate go, the marriage collapse go. Then Nkechi Blessing wee wepụta vibrator. Ifelekwe Nkechi Blessing o wepụta vibrator n'ịntanetị ịgwazi anyị na the guy ada emezi ya ka o si wee chọọ nya, ụda eme finishing nọ, ọ na-alasị 2 seconds. Ọkwa ya iwepụtazi n'ịntanetị wee wepụta vibrator wee na-agwa ụwa niile, na-agwa ụwa niile nọ vibrator na satisfy gị. Ifelekwe gị ibupụta ihe a n'ịntanetị, ndị mmadụ na-efollow gị, ndị mmadụ na-efollowkwa gị, enwe ndị na-afụta gị as role model. So ihe ị na-akụzi ilufa bụ na ọ bụrụ na nwoke a satisfy ọfa ọfụma, ọkwa ya fawelụzia vibrator na-awụ onwe fa n'ike. Ya bụ ihe ị na-akwado irepresent. Amaghị m ụdị ndị unu na-eji efollow online, amaghị m ihe unu na-amụta ebe a. These people, let me tell you one truth about marriage unu na-afụ online. Most of this marriage unu na-afụ online, ihe a selfish interest ka ha ji aba marriage. They are not going into marriage for love, all selfish interest. Ya mere na ọda last, onwere onye na-ebu love n'obi. They don't have good intention. So ihe unu na-afụgasị, unu ejina maka ya sị na real love adịlọ. Enwe many marriages ndị ka ndị anyị na-afụ jide ego, nwee ilu, nwee ife, mana their marriage na last. Ife na-eme fa na-eriju afọ, na-agba any cars, mana ha nọrọ online. Mary marriage dị strong ka nkụ ị na-amalụ elika. Ndị ị na-afụ bụ ndị selfish interest, ndị na-amadị ya bụ marriage, ndị na-amadị ihe ha ji maka ya wee nụ di na nwunye. All this while unu na-ebi ọfụma, na-eme love and light, oluzie ka unu nwee problem, ị bịa online ịbịa gwa anyị no vibrator na satisfy gị. Ifelekwe gị bịa na-egbute ana Igbo with rubbish. Ọ bụ na lesbian ka ị bụ, maybe na ịma control nwu your lesbian life na ọkwara ga control, gwa anyị no lesbian ka ị bụ, ta na ịpụta n'ịntanetị na-edisgrace yourself na live video with vibrator ka akụbalụ gị aka. And ihe na-ewute mbụ na-eme a na-akụli ya aka, ụmụ nwaanyị na-amali ha na ka na support ya. Eme kịta gị na di nwee a little problem, gị nwee bidokwa je go vibrator nke gị na satisfy yourself with ime ihe bụ vibrator. Emebụ mmadụ igo vibrator. Amaghị m ụdị ihe anyị na-eche, amaghị m ihe anyị na-akwado ịturn this world into, mana ihe nche ịgwa gị bụ na life a ndị a na-ebi, all these lives efo ha na-ebi, is not a good life. Ọ bụrụ something you can emulate, don't even emulate that nonsense ha na-ebi na ọ bụla a good life. Ma Tonto Dike, ma ọsịnọ Nkechi Blessing, ka ọsịnọ gịnị ka ọ bụ afịa, all these things, don't live such life. Ọ na-egbu mmadụ. O nwere reason m ji agwa gị ya. All these things a na-anwegharị vibrator, it is not a good life. Ọ bụla plan God nwere for you. All these things dị spiritual, enwere spiritual attachment dị na ya. Ya bụ mgbe ọ ga-ebido nyebe gị nsogbu ịma mma. God created man and woman, not woman versus vibrator. Don't even try it, don't even try it. Lapụ all these things a na practice online. Sister, ọ bụrụ na ị chọrọ ịnụ di, jee nụọ di. Ọ bụrụ na ị chọrọ ịnụ nwaanyị, jee nụọ nwaanyị. Ọ bụ na ịnụgo di, gị na di gị bie n'udo. Bikonu, lapụ na all these things wawelensi unu na afọ online. Ha ncha bụ online ka ọ belụ. Live in peace with your husband. Don't mind what these people are doing, maka na olu echi fa mee gị je bie ajọ ndụ, lapụta onwe gị na marriage gị. That is the end of it. Ndị a chọrọ ịnụ di, ọ bụ na ha chọ ịnụ di, they respect their husband. Sometimes ịma mma ihe na-ese onye nke eburu ụzọ pụta online ozugbo kọbatu. Now look at Churchill. Churchill is living in peace. Nnukwu ezigbote nwaanyị maa mma, ọ mụtakwala ya nwa maa mma. Mana Tonto Dike ka nọ na-akwụghalị, ka ọ ka na-etest ka ọ malụ nke ya adaba and eme obulu ụzọ si o ji goro onye a moto. Fake life, fake ka iwe ma na ihe niile a nonsense and eme eje na emulate nonsense. Ọ bụrụ ihe ọ bụla mfu na tap online, some of this tapping bụ selfish interest ka ị na-eje tap. I tap from this, ime ọnụ selfish interest. Ọ gwụsịkwa ka ọla n'ọnụ. Biko na ụmụnne m, ị bụrụ nwaanyị na-anụ onu m, ị na-eyuzu vibrator a satisfy onwe gị, ị na-egbu onwe gị egbu, idenyela onwe gị aka. Ọsọsịkwa gị nụ, ọsọrọ gị ịlapụ, mana ọ bụrụ maka eziokwu, eziokwu bụ ndụ. Daalụnụ.